one, otu, otu, two, abụọ, abụọ, three, atọ, atọ, four, anọ, anọ, five, ise, ise, six, isii, isii, seven, asaa, asaa, eight, asatọ, asatọ, nine, itoolu, itoolu, 10, iri, iri, 11, iri na otu, iri na otu, 12, iri na abụọ, iri na abụọ, 13, iri na atọ, iri na atọ, 14, iri na anọ, iri na anọ, 15, iri na ise, iri na ise, 16, iri na isii, iri na isii, 17, iri na asaa, iri na asaa, 18, iri na asatọ, iri na asatọ, 19, iri na itoolu, iri na itoolu, 20, iri abụọ, iri abụọ, 21, iri abụọ na